Never the one so my I don't go and need to know what you never went a man of money. Never know you are not going to be on it. I don't want to love me. Somebody, Baba. Somebody, do, Baba. Somebody, you're coming. No, Mamma, I cannot have nothing. It's a different comment, and my dear Mother. I cannot get an email in book. When I got in, I get Uniru. Then I'm a mother give my letter. I'm going to Uniru from the audience. No matter why somebody. There's John. On the bar, no matter what, I'm a millionaire. On the matter one, I got my lady. I got the one you could not balance Gonovia. I'm actually go on a born him. On a more number. So I leave back. Funny what I go up. Number 8. The 18th car. Somebody leave me in no onye nkuzi a na-akụzi ka bụ mmadụ nọ na ka ọ kụziri ma mụta akwụkwọ na lọya na-ekpekibe bụ mmadụ nọ na ka o win ike na kọt na dọkịta na-agbakọ ya bụ mmadụ nọ na ka o tiritere ọ yaba ana sọbalị oke nke mmadụ 80 ka anyị gụtara na 2023 na mmụta anyị ga anyị na-agodo ọrụ moto gị nke bụ adịghị isi ya nke bụ moto nke ebuha anyị na-agozi ka abaga anyị na-agozi ilota nna n'ime ara na m gwara ya na oyi ego ọzọ ogokwuru ọzọ ọbọ nna agọla gị bụ na nke anụnwa ama mbọ dị laska iyi ego ịnyacha nke a ihe anya nke galele ya moto 200 million dị na-abịa ọ na-eche gị ego eji nye ya abịa ụtọ mgbanyelu moto a kadị mbọsa ya akpọnyelu gị ụlọ ọbanya ka ụnụ ya adị redi na ya ekekwa kpọnyelu ya ụlọ na mma na-amụtara oveke ụmụ sọbalị na-amụ a na-abụrụ oveke na onye amụtalị onye abụ na-alụ ụlọ ọ na-ego moto ọ na-eme ihe ego ihe akarịsị mmụ iru ọ bụghị nna gọrọ gị na moto a wee mee moto a mee point of contact n'isi mmụ arọ sọbalị niile home and abroad ụmụaka sọbalị niile ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi all my followers all my fans lota nna moto agbawa gị ebua ọ bụghị ndị golu mbụ agoziri disi ya ebe ego gị ebua ama m nke onye m gozigolu gị ma ọ bụ na m agozibere gị chaa 2024 ama ngafe gị ọ bụ na ofu ka m goziri gị this year 2024 imezu onye ebua egwu m na ọ ya adịla unu mma egwu na moto anụnwa na ọma mgba na gota ọma mgba na mmiri ọma mgba ọkụ ori ya ma nzi ya kidnappers ama mbụ ya ọmọdé aji ibe anyị anụ na moto anụnwa ama nkụ nji ma stadi moto ama mgbanarị n'anya ya onye na-ekwetara anyị ekwetala ya ụnụ anụnwa ịbatala ibe onye bụrụ gị sị na ọgbụgbọ anya sọbalị igbu onye ọbụla chalụ mmụ sọbalị niile eje echiche mmụ sọbalị batala ụlọ wee chelụ aja echiche onye akụrụ mmiri nwe ya n'ọnụ mmiri aba agbagbuo onye ụdị ọbụ ngọlụ lụta nna ka ngọlụ unu niile gọlụ ụmụ arụ unu niile a sị na onye kwechi ya ekwe ọ bụrụ ọgwụ ka anyị na-agwọ na-aga ka anyị ọba ka ngọlụ nwa gị ebe ọ bụ na nwa gị nọ ọ bụ na o butere moto arọ ọzọ o buru moto nata ọba ka ngọlụ gị bụ onye na-esonye m
ọ bụ na ọ gabali ga-arọ don't worry 2024 kaba arụ ka ịbịa olili eze nwaanyị Nsọbali na 6 and 7 Jenụwarị imilikedi ndị a na-agozili moto a bụ ndị bịara olili last year kwadobe ka ịbịa nke gị iyi etulu ugo wee na ebe a meela ibe gị ka o ya emekwulu gị mee mụ ka imeli ibe ma bụrụ ajọ okwu o ya eru gị aka ebe agwa m na aha adịrị m Nsọbali niile na mma ọ bụ Lotanna ka anyị na-agozili moto Lotanna data anyị gozili moto a dị ya akarịcha ọkọkọ ịga dị mma ma elu Lotanna aga nli aga bụ ebe ọma ebe ọma moto ama mfelu onye si na Lotanna ọ ga-aba ahụrụ ọ si na nwa Nsọbali ọ ga-aba ahụrụ Awala ga anyị na-ayọ Nsọbali ọka nke awala ga anyị na-ayọ n'isi ya n'ekwu ego ebe ọma moto wọtọta ego aka ngoziri moto ịga na-asị na ngoziri moto ego wee batawa ihe a nọ n'ụlọ anụ nwa ụgbọwa nnekwu ego connection progress ebe ọma ezi igbo kwa ngozi egozi ụmụ Nsọbali niile na-ekwochi ya ekwe ọ adịla gị mma Get out the sticker.